ndị be anyị na nọkwa ọ gịnị na-afịa nọ nwanne nyaahụ ọ gbajuru dọọlụ na ife asị Ohaneze kwuru ọ dịzie ka ndị Igbo ọ ya efe ndị Fulani anyị nụchachara isi gbarichara ụfọdụ a na-asị ọ gịnị kpatara ụdị ife anyị eji eme kele nke wụ na anyị ewere onwe anyị hanye n'aka ndị nwanụ dịka asị na ha na-akpagbu anyị dịka asị na ya enwe ozikwa ọnụ dịpozie ka ya wụ second class citizen na Nigeria. Ọtụtụ were ezigbo iwe. O nwere ife a na-akpọ this is the height of it. Ndị Igbo na-asị this is the height of it. Nyaw ndị etebogide anyị nke a wụ isi njedebe. Ụfọdụ ekwukwo na ka anyị mapụ Ohaneze ndị Igbo amapụ. Ha agaghịzi na-ekwuchitela anyị ọtụtụ ife ka ụfọdụ kpagolu ka anyị mee Ohaneze. Kelee ụdị ife dị ife a, kelee ụdị ntebo dị ife a. O teena ka a na-ekwu na Ohaneze na-emegasị ọtụtụ ife megido ndị be anyị dịka ndị na-represent ndị be anyị na ha na-adafe ụzọ. Ụfọdụ ịkpọkwute Ohaneze n'ihu ha sịgo Ohaneze ndị ara. Ụfọdụ anwụzi ife ji Ohaneze kpọrọ maka na Ohaneze aha ebe ife kwesịrị ka ha mee. Unu voice note nke na-ewi gbasalụ etu otu nwanne anyị nwoke si ekwu anyị hala onwe anyị nyere aka ndị Fulani, anyị yọwa ndị Fulani ndị na-achị efi. Ụfọdụ na-asị maka gịnị ife onyinye anyị na-eme kịta anyị kwadoburu ime tupu nke anyị na-eme kịta, mana ụfọdụ na-asị anyị wenata aka ụfọdụ asị anyị wenata aka ka anyị gechaa ntị ka anyị ghọtacha ife na-eme. Ụfọdụ asị na aka Ohaneze adịghọ n'ife a, na ife awa atụmatụ mmadụ na-atụ na amaọzi ka esi wee likie gbasaa, na aka Ohaneze adịghọ n'ime. Ụfọdụ akpọkwuo na Iwu Anyanwụ Ohaneze chairman, onye na-achị Ohaneze wee jụkwana ya lekwa na ife okwulu ndị kpọrọ ya na-akọwata ka ngụọ ife ndị kpọrọ ya delụnụ ụnụnụ. M ga-akpọkwulu unu ife onye ahụ kwuru ife ahụ na-eweta esemokwu, ife okwulu na ụdị imezi ịhazikwa ife ọfụma maka nsogbu adịgo ọ gbajigodolo ọ bịa zọwa onwe. M ga-akọkwala unu mgbe anyị na-akpa maka kele ka anyị esi mee ife a. Otu onye wee sị na ya na Iwu Anyanwụ ekwugo na Iwu Anyanwụ si na fake news, na onye kwuru ife a ayago mgbaala osisi gbagharịa na nyanwụ Ohaneze ya ekwukwazi okwu gbasara ife a. Nyanwụ ka anyị were nwayọọ. Ọtụtụ ndị asịgo na ha akpọgo Ohaneze president, ya onye isi Ohaneze, o wee sị na onwe ife dị etu a na onweghọ mgbe o ji esi mmadụ kwuo ụdị ife a. Ndị be anyị ka anyị were na nwayọọ. Anyị ma na Ohaneze etebogo anyị mbụ mana ka anyị were nwayọọ wee soro ife a. Ugbu a mma akpọziri unu onu onye kwuru ife a ebe ọ na-ekwugharịzi maka ndị anụbụghị nke izizi. Mma akpọkwala unu nke izizi, mana tupu mkpọrọ unu nke izizi ka mkpọrọ unu ebe o kwuru, ebe ọ na-ayọ mgbaalụ na okwu hụkwazi na onwe ka o si wee dapịa n'ọnụ na ọmụhadụ mgbe o kwuru ya. Ka mkpọrọ unu ya unu nụcha nke a unu mkpọziela unu mgbe ọ nọbụ wee dafie ụzọ, maka ife mmakpa ife ahụ ndafie ụzọ ọ na-ayọkwazi mgbaalụ. Nke a ka mma akpọrọ unu kịta ka unu gee ntị nụrụ ka o si ayọzi mgbaalụ. Hello, Dr. Harford. My brother, Sir Prof. Good day, sir. Igbo in Destiny, how? Fine. There one. Oh, there. I was working on this here to send to this man. I had myself said that we are to beg the Fulanis. I had to come very, very sorry. Now a very big sleep. Who made the sleep? I made it. I was playing. I said, on my document, can say league after the team of that mission of that committee to extend the hand of fellowship.
for every offended party to come up with complaints of how where they were aggrieved, and to hear others, and just to be prepared to mend fences. That was the key. Because I had myself tell you that Nageje beg the Fulanis. No, nothing of the sort. Okay. Nothing of the sort. Nge send league the document. I'm happy for the correction from you. No. I go that hour of the night. I wasn't composed. Okay, I made that clip and it carried the day. It's very annoying. All the annoying, my brother. And again, my point, like I told you, do not mind how you came to be at that seat. And his neck were listening. All the members of the neck were sitting down there. He said, don't mind the way you came in to be President General of Ohaneze Ndigbo. Now, what God wants you is about the legacy you leave. That's good advice. Yes. And why? That I don't want any cover from them. That what I want to tell him is what God wants him to achieve from Igbo, and that is unity. Right. That's all. That's all. My annoyance for the program of that Akonije. When the governor only boast that now they were behind him, now they had solidly behind him. None showed up. You see? In that magnitude of project for Igbo nation. To think and I say na udoka and Igbo na-achị udo aka gị ya ị ga-asa aka gị and Igbo gị mma ị na-asa ị na-ayọ even when you are the one that is being offended. That is what that committee is out for. It's good to hear from you again. I document like in the 1930s, constituted authority, and Ndigbo were in control of Nigeria at that time. At which time? At Ndigbo no army, Ndigbo no police, and it was the colonial masters that were promoting the Igbos based on merit. Yes. So no grievance against the Igbos, for instance. Now Ndigbo organigram that should have been addressing it. Anywhere, any case he will lay hand on. This committee will be delighted to have it. To have it from who? To have it from Ebo Obunodi. Okay. Ebo Obunodi, because now what they want to do is to present facts. And only present the fact. Why should this thing be? Why can't we get over from this? Why must we continue in this? Those people, they are presenting facts too. You think they don't have those facts? No, like mentioned issue 1953 when Akintola, floated the idea that Nigeria was going to be independent. It was opposed. It was opposed. And when he came to the north to campaign, they resisted it. And and the riot started from Sabongeri. And Sabongeri, where the Hausa, not only the Igbos. And when there is a mob action like that, Ndigbo are the most targeted edition because all have a lot of things to be looted. Then I just say no, Obono and then Bogano Laga. In the middle belt dealt with Ndigbo. Obasanjo dealt with Ndigbo. And no, the intervention queue was to stop and a GDP na this thing. Why did the Yorubas, the West, fight against the Igbo people? So these are the things we should ask ourselves. That is the more reason why we should get together and bring out the facts. And the most aggrieved. We should be the first to begin to say, even though we are the most aggrieved, can't we settle this matter? And when you have a strong argument, the world will rally around you. It's good to make peace. Yes.
peace is the best thing on earth. But you shouldn't sell your people when making peace. Yes. You make peace and let that peace be peace. Not peace of the graveyard. There is something you have said now, which I understand. You said it was a slip from you. Yes. Maybe A very big slip, yes. So number 2 is that the middle part. Facts. That's another one. That they need facts. But I'm telling you, there is no fact in Nigerian history that any Nigerian ethnic nationality doesn't have. The Fulani have those facts. The Hausa have those facts. Yoruba have those facts. No, facts that will betray your point. They will not bring out facts that will betray your point. They will bring out facts that if we don't have it, then we don't have it. But not having it doesn't mean that we don't have a case. If they have those facts, they wouldn't bring it out where they are the one being indicted. There is something I will tell you. You people in the Ohaneze, should unite the Igbo nation. That's what we'll be saying. That the Yoruba uniting the entire Yoruba race. Fulani uniting the entire Fulani race. Ijo, the entire Ijo. Hausa, the entire Hausa. The mystery is why you people are dividing the Igbo. Now, you talked about the faction of the Ohaneze, right? Good. How can this faction, because only are known as secretary to Ohaneze Ohaneze Ndigbo President General. The other one is a faction. And now that other one, whatever he does, now that is the person now that Ndigbo should try to curtail his excesses. Whose excesses? Excesses of who? Excesses of Iwanyang, for instance. Okay, excesses of Iwanyang. Ndị opposition. The Iwanyang deserves a very strong, very strong administrative, a corrective, constructive opposition to guide him right. Because when Iwanyang, when he can use his clout now, positively from the Igbo, Igbo will be in a depacy. Nobody wishes anybody death. Let everyone live and do the right thing. Yes. So rather than hanging on a faction, you get, and when because that is how people can collectively come together to chart a new course. The thing, bro, you testify that Iwanyang called a meeting of 100 people. Nobody attended. Yes. Or very few attended. Which shows you that his faction has to look carefully into themselves. And then, and so on. If you call a meeting and nobody is there, you look properly at what you're doing. So that is the thing. Nobody is against anybody. What people are against is selling the Igbo into slavery again. And why do this one abroad anything near that kind of ploy, But your explanation is what you have said is clear. Yes. And from the horse's mouth. Onye ahụ kwukwala ife a nya na-agba mbọ ka o mezikwa ife okwulu. Gbasara Iwanyanwụ ọ na-atụrụ ya atụmatụ. Etu a esi mee ka ndị Igbo bịachi ya kwa azụ n'ọnọdụ ha nọbụ mbụ. Anọ ka atụmatụ. Ewee bịa ha na-enenezi ife melu. Ewee na-asị kelee ife melu na ndị Igbo ji wee duzie ka adala kịta. Duzie ka ha adịghọ n'otu. Unu mana dịka o si akọwa and dịka isi malụbụ mbụ na tupu mgbe agha asị na ndị Igbo nọ n'ọtụtụ ọkwa. Ndị Igbo nọkwatara. A na-achịzi kelee ife melu eji wee unu nekwu anya na nke ọzọ ekwulu akpọrọ nzọ ọgwụ afa. Kelee ife mezili eji wee dịka imekwazi kuu ka ha mkpa. Mana n'ime anyị gasị anyị ma ife kuu ji wee megasị. Unu ma ife ndị a na-achọ ka obodo aghọọ. Ndị melukuu wee sị mba na ya hapụ na-agbanyeghị na ha egbukọnyọhọ ndị ha kwesịrị igbugasị. Mana unu ma ife melu
ku anọkọta ha mee a sị na o nwere ife ndị bụ ndị ugwu atụmatụ ọjọọ ha na-atụ ndị be anyị ma ndị ọzọ gasị wee sị ka akwụsị ha. Ụfọdụ ọtụtụ ife ka akọgolu kpatalụ ọ bụrụgodu na o nweghị ife ha na atụmatụ ọjọọ ha na-atụ ị na-anya ịfụ na mmadụ one ma one etinyela aka ma onye ofe mmanụ nsokwu ma ndị ọzọ gazi so wee mee ife a ihe eji maka mmadụ one ma one amele ife a wee gbuwe ndị Igbo niile. Tupu emekwuo ife a na-akọwa na-egbu ego ndị Igbo lee tupu ma nke egburu 1945 n'ugwu Hausa. Mana ife onye a meziri ebe ọ nọ mee mistake wo ịkpazi ka ị na-ekwuzi ka akpazie ka a hazie ife ka a ghara inwezi esemokwu nya ndị Igbo na ndị ọzọ aha asụ Igbo n'ịgba mbọ ka ọ hazizie ka ife dịkwa mma o jezie isi na anyị ayọ ndị Fulani ebe a ka nsogbu na obido. Ụfọdụ sị ị kwesịghị na-ekwu etu a kelee ife anyị ayọla ha anyị nwa ka anwụ anyị nwa ka egbukarị ife niile gbasara ọgụ ahụ ma tupu anụ ọgụ ahụ anyị nwa ka o metụrụ kele nke wụ ya ayọ ndị Fulani ebe a ka nsogbu a si wee bido nyanwa ka o ji wee na-alụtụkwa aka ebe ahụ n'ọka etu ndị Igbo esi bịa chiatakwa azụ n'ọnọdụ ha nọbụ mbụ n'ọnya na-ekwu a ka a na-ekwu na ọmọdụ mgbe o ji wee kwuo na ndị Igbo ya ayọ ndị Fulani n'ọdụ ka ị na-anya ọsị na ife ndị oyibo na-akpọ slip of tongue. Unu na-anya n'ife niile ife ọ na-akọwata ahụ ka anyị esi mee udo anyị na ndị awụghọ ndị agha asụ asụsụ anyị ma ndị ofe mmanụ ma ndị Fulani ma ndị ọzọ ka Igbo wee nọrụkwa n'ọnọdụ ha nọ. Ife ọ na-achọ ka anyị esi mee udo ebe a ka o jezi ama ka o si wee banye n'isi nọ na anyị eje yọ ebe a ka iwe na ọwewe onye ọwụna kwụ na ọtaghị ebe o si ya bịa. Mana prezenta onye nọ na redio na-agwa ya na ọ dị ka ndị ọzọkwa ndị agha asụ asụsụ Igbo ndị Fulani ma ndị Yoruba ma ndị ọzọ macha ife mere tupu agha ha mana osigho ndị Igbo n'aka na ndị Igbo nọkwatanụ ife ụfọdụ na-ekwu na-agbanyeghị na n'ọdịnihu anyị ekwu maka ife a ndị Igbo nọkwatakwara n'ezie ịnekwa anyị fụ na ha na-ekwukwa maka esemokwu dịrị Ohaneze. Ohaneze dị ka ha dị ụzọ abụọ mana n'eziokwu Ohaneze nke aka amala ụwụ nke Iwe Anyanwụ na-achị nke si na nna enwe odo wee baa ka ezi afa nke anwụrụ anwụ wee bịa baa n'aka Iwe Anyanwụ ọnyanwụ Ohaneze nke ama kele ka ha esi chịkọta ha ọnụ ka Igbo wee wụrụ ife Igbo kwesịrị ịwụ ka Igbo wee banyekwa n'ọnọdụ tupu agha. Ụfọdụ na-asị ka Igbo gbakọ aka ka a penyụọ Ohaneze nke abụọ a maka ha na-ekwu ndị akwuo nke ha aghasa ndị akwuo nke ha aghasa nya ka ha na-ekwugasị ọtụtụ ine n'anya okwu a niile gbadoro ọkpa na kelu ka Igbo esi bịa konye ọnụ kelu ka Igbo esi nwekwa ọnọdụ na Naịjirịa tupu agha bido ọnya site n'ikwe ewee sị ka eje yawa ndị Fulani dịka nsegbu ụnụ tupu anyị ahapụ nke a ka m kpọkwala ụnụ nke mbụ o kwuru kpatara iwe ji wee na-ewe ndị mmadụ o wee kwugharịzikwa ọzọ. Igbo in destiny, ndewo. The only active prof on issues of the moment. Ndewo oke mmadụ. Kịta ka m fụrụ ihe a. Ya nụ onwe ndị ji ihe a je na-ekpugheri n'isi je ha 200,000 n'ọmụwa dụnyere ha. Ebe the latest scamming rule na Nigeria. Amara m ihe mere ha ji chee na m kwesịrị benefit from the wickedness. Asị na aha ya bụ hacking. I struggled for 2 days to restore my WhatsApp. So
ihe na-emecha. Ya na ka ụbọchị dị. Ọ dị mma. Ịhụgonu ka obodo ghasara. Onye kwa nsogbu. Kedu unu abụ ndị nọ na corridors of power? Kedu solution unu? Ọmụka ị na-ajụ ya bụ ajụjụ a. Kedu ihe onye m ga-ajụ ya oge ma bụ nwanne m nwere onye mụ na ya na-ekwurịta? Kedu ihe a ga-eme? Ohaneze melụ a retreat ha mere on the 27th of May. Last year. They titled it Akọbụ Ije. Wee kpọọ Alụsị Madụeke as chairman. Invited all the governors of the Igbo-speaking states. None appeared. Only Governor Enugu State sent the deputy. So, ha kọwalụ nnọọ ihe a ga-eme. Na blood guilt na no coup of 1966 ebe ndị Igbo gburu ndị Awụsa. Ha sị na onye wufuru ọbara ga-ekpu ọchụ. Na-aga n'iru. Etim agago round penetrate ndị Awụsa ọ bụrụ okwu akpụ n'ọnụ. Na ndị Igbo ga-achọ akpọ onwe ha n'aka wee jee mgbaghalụ. Because now the blood that is crying vengeance of innocent blood. Na onye gbulu papa ndị Fulani. Na afia bụ Chukwuma. So, and na action and reaction are never equal. So na heat na operation ihe niile na-achụ Igbo came from that incident of 15th January 1966. I will send you the documents. Then, anyị nwa bụ ndị Igbo. Malụ na ọ bụ na nwere ihe na-achụ anyị n'ilo. Na ọkwa maka na anyị bido n'ụlọ na-achụ onwe anyị. I went to Baton today. Akwụkwọ anyị ejego to the press. Mgbe na-asị ya mgbe a kọstụrụ dị akwụkwọ wetara m ya na nche onye ọbụla ọ bụrụ 1 million ka a na-ebi ọ bụrụ 500,000 na-ebi ka e wee bido ya bụ ije. Ọkwa akwụkwọ ahụ ị dere? Yes. Na-akọnwa bụ ije. Ndị be anyị nwatakịrị na-aga njem nna ya sị ya akọbụkwala ije. Asụsụ Igbo na-asụ na mgbe ochie. So ngwa iwu anyanwụ na gị nwa bụ iwu anyanwụ bụ nna ndị Igbo. Now you have realized na Enugu State bụ the citadel of Igbo administration. Now Governor Enugu State is not bound to be the guardian of every other governor in former Eastern region. And Alụsị Madụeke bụ the first Igbo son that ruled in the Igbo Cardinal after Igbo became after East Central State to Anambra State. Now Alụsị Madụeke bụ the second person after Jim Obodo. So now the three of you can partner to begin to pull the other governors one after the other. So that God na-enye anyị opportunity to re-strategize. Ọkwa aka ọ ga-abụ ije. Kere ka ezi eme ụdị program a, gị nwa bụ iwu anyanwụ wee kpọọ ya bụ oku. Enwere onye zaa gị mana esi na inwe the trust of ndị Igbo niile, ndị gọvanọ niile na South East. So, ịbịa advice Igbo wee kpọtakwuo Alụsị Madụeke. At the 100 people that were accredited to attend that function, and that was heads of organizations and parastatals and civil society organizations. And I documented it. So now, actually, was set in motion from that meeting. The chairman of reconciliation, the chairman of peace building in Nigeria, Dr. D.N. Okechukwu, gave him 100,000 naira. Na ya mara na ihe a na-eme na Nigeria adịgo completed naanị na ọ bụ na without the ndị be anyị ụnụ anụgo n'ebe esemokwu a si wee bido, ebe iwe ndị mmadụ si wee bido, ụnụ anụgo n'ihe ebe a na-ekwu na iwu anyanwụ na-achị Ohaneze ndị Igbo nke ama ama kịta
gbakọnyọlụ ndị Igbo ka ha kpaa maka ọganihu ndị Igbo. N'ime gọvanọ steeti anyị niile onweghị onye bịalụ, nọ ife mwetu. Unu nekwa anya ọ dụzie ka Ohaneze enwezi ife Ohaneze wụ. Ọkwetu ka esi bido akụkọ a ejikwa ose na nsogbu anyị ebido na 1966 na nzọọgwụ nwa ndị Igbo si na ebe a na-akpọ Delta steeti taa, Delta Igbo, na nzọọgwụ jikwolugbu nna ndị Hausa, na ka a esi mee ka e wee ka eje yọọ ebe a ka nsogbu a bidolu. Ọ dịka anyị sị na ọ ya ekwe omume, ọtụtụ ndị akpọwago nwe ụdị ife akpọbụghị Ohaneze, mana onye awa onye tụpụrụ okwu a etu anyị esi wee mee ka ife gbanwee, na-asị na ọbara na-ebe akwa, ọbara agbapụrụ agbafu. Ụnụ mana ọtụtụ na ndị egbula ehika, mana dịka anyị si ghọtakwa ndị Igbo ka hinne n'ife gbasara 1966 coup ahụ emere, mana ọha n'ọsọ ndị Igbo. Mana ife ji wee kpọzie Igbo ka owu na maka na ndị Igbo ka maka na egbughị ndị Igbo. So otu onye Igbo egburuwe onye na-echekwa ebe ngwa agha nọ, asị unu egbe, asị meepụrụ anyị ụzọ ka anyị jee kpọrọ ngwa agha, o wee jụ onye ahụ ụsọsọ onye gburu. Mana inecha anya ndị ọzọ niile egburu, ma ndị politicians o, ma ndị amị o, ndị nọ n'ọtụtụ ife, egburu ndị ọzọ, gbuchachacha ndị ọzọ, mana egbughị ndị Igbo. Ebe a ka nsogbu si wee bido wee sị na Igbo ku, n'agbanyeghị na onye Yoruba sokwa na ndị isi mmadụ 5 hazili coup ahụ emelu. N'ebe a ha na-akpakọrịta ka nwanne anyị nwoke nọzi wee sị na ije yọ mgbaghalụ. Ebe a ka ndị Igbo na ọtụtụ ebe nụgasịrị ya ji wee na-ewe iwe. Onweghị ife ekwu fọbụghị maka Ohaneze, maka onye a na-ekwu ife a ka o sokwa na ndị ọnụ ruru n'okwu n'ife gbasara Ohaneze. Ụnụ anananị ya ebe a ka anyị si ka anyị hapụ ya ka ghara itezi aka. Awụ na subscribe bụ biko subscribe, gbasa ozi ya ụfọdụ wee fụ. Ụnụ afụgo na ọya ọgụ nọọsụ na ọmụha mgbe o ji wee kwu anyị agba alụkwana ya, mana nyawa Ohaneze ya esiti up. Afụkwa ife emelu ka emenyụọ Ohaneze nke ọzọ, ka enwe ofu Ohaneze. Ndị be ka ekunu si ofe ife a, ebe a ka nsị ga hapụ ya.